Yes, sir. Ije mono Kamuna ndi egwu Moses webezi America. Obonye na-akpọzi n'osiri Julius Montajo, President GM Inter Promotions. Then bidomi jemu anya zizienu nekonu nanye bidonu jebenu na America. Philadelphia kanyibu so jebenu wujegu anyino Equator kanyibu so bidegu Chef Abu Obele Masiauchi Manebo Silino ziwene kwazi n'okwu abosino No neba je mebezi egwu no Kansi jagono Mana ndị mmadụ dịzi mbata no Andy Frank Ezi nwa siri na Siedo wee bịa n'ụlọ Nyanna Nnamdi Mo wetara obele nwa si ahara eje n'ụlọ Abibokwe Ezi mmadụ nọrọ ga-adị n'ụlọ Ọ ga-abara n'ụlọ Kente negwu no ndeze nobele nwa noso munechenu nwa mmanu Emeka nwa na bilinu ezi mmanu bilinu onwa si oketiti bienu n'idi mmanu Ekene diliyo Anya jebeze na Los Angeles Madu ganyi chekubelu no na nyelugonu Dr. Solomon Obele mwasi mwejeno Onyoma negine gaganero Mananamdi mwa wetali somano Obele mwaduzi mani jena redio Boom boom Dallas inava nozi nechenu osilinu Ezi umundo osilinu banyanu Ezi po mwabu selu no ikaniano No doboro Ezi munyabu selu na yano Iwelu Ejile na baso no Akili ogidi kabase jeno na wano kwanea Nani onwa chuku mabili na boki sitenu Hey
Anyelusianu no Justino na Madonna funu obele nwanyi no nyamani disumo Bridget wanyama anyi necheta anyi dimela New York na ndị mmadụ na-azịanụ na Baza Zilafano n'ọbụzi Dr. Kwash na ndị otu ifele na-eme na ifele ada emegwara na bazụlụ ori ma na va gburu mmadụ nọ kama na ọ bụ na mmadụ chọọ ka o mebizi afọ osiri ma wesi mba na omeme ekene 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 nyunu nenu ụwa ezi nwa Eze-Eji na Chicago ka ị nọ Vivis Bob Manuel Emma na Equator Chicago ka ị Jenu nkobi vemuna jenu nenu Nejesim jenu na Connecticut Obele nwaso ni nwoke abụọ na-azị Eze kwesịrị obele ọgọ Connecticut Cubano Nani lukwa Boston Anye luze na Boston anya mazi na nye jeli kudo ndi mwadi Obonye mazi fe Mbano Manezi mwoka kwa no gidi nazi ano Ema Mwoka kwa na mkwelo gidi Ejebenu nutanu Anyi lulu n'Oakland na Madoni Samir na New Orleans na Madonna Ezi mweke na Mwabia na Oka Doctor Obalodi Naziano, Navasimo Gabano. Na Houston na you was a mother. Actor Orabo Opele Mwasi Oposi Umwalabiano. Gina a make-up for Emeka Mubana Bilino
emeka nwa ụkpana bilioni dị mma ọkaikpe biri nụ obele nwazi ọka etiti bịa na o siri na ndị egwu a na-ekene nọ n'ife imelanyere ike nọ na Chukwu ga-agọzi Madam Helen na studio na America gosiri Unicorn Recording Studios na Connecticut, the constituent state nke nwe na America. Unicorn gosi nekunu na America no. Kenelo moimo Larry Mo Mama Okay, ladies and gentlemen, from Unicorn Studios in Connecticut, United States of America, especially from the Constitution State. Now we're saying goodbye. We'll be with you once again. On behalf of myself, members of my band, Andy Frankel, Namdi Mowataro. It's okay. We'll be with you.